person that registered that name. Matthias, ego Matthias, 1 naira Matthias Abaha Igbo love themselves. Wany register afa Igbo love themselves. Oh wany register the afa. A register Matthias hijack here because oh no he go only criminal act. Don't worry, my pure. Bobble is the most able to continue to na felembo one Nigeria because I want to look na couldn't follow on video na eba na. Ekwu agwa mgbe ngwa Matthias we na asị na Matthias Ezeaku ewe ogo ka onye nwene ya ama maka na ifile na ịma nke ahụ kwa ndị ọzọ bụra Chigbo gwara ya gwasị ya mgbe na Matthias no nwe ndị ji your past ndị ji your present ndị jikwana na ka daga predict ka ike echi gị ya dị kịta anụ nwa na o nwere okwu pụtara na maka Jpac tinye ya okwu onu ma Jpac mgbe gara aga na mbido afọ anụ Jpac wuli ewu Jpac onye nyere nsogbu na akụkọ juru ya na gidi ọkpọtọba mgbe ahụ nyacha abụọ onwe ya okwu anyị ọnụ biko na nekene na vidiyo kwunu fụ ka Jpac si wee kọwaa ka Matthias jiri ebido jugbo oshi kemgbe ụtụtụ ma generator ibite ka obi mmadụ ka Matthias wee paaki ya generator na-eyuzu mee ma mgbe ya enye ya ego ka enyelu ndị nwe ndị niile enyemaka tu Matthias ego ahụ ama nlụ ha aka kpọọ afa kpọọ mmadụ one so wee tụọ ego na ego one each person weta na ego one Matthias kwesịrị iji na ego one spend biko nekenenu ka isi wee bụ Matthias Ezeaku ike na video nka. Jesus Christ of Nazareth. Jesus Christ. Papa, good evening, sir. Okay, good evening, sir. Good evening. Because I'm working na roll na manya o weniwa. Izu ke when kisu e kpo ke yan mother ko bia po block eba. Abi mi ponde na roll tim no ko lu anti ya no wele even di bia game na akwa aguru and native new year. Okay, no we here na ndi bia ye reach na new year. Giti ya no lu. Anti ya no. Daddy bika weniwa I'm working na akpolo block e weniwa. Since so to kunu ibia lolo ọkụ ya. How many bags ka ekpotago? 2 bags from morning till now is after 5 nke mgbede. Jesus Christ of Nazareth. Weniwa papa onye ebe ke o? I'm onye Enugu State. Enugu State. 2 bags ka ekpota. Ego ne ka gị na akwu na 1 bag. Na kwuru 700. 700 1 bag ọgụ ya. Which means 2 bags abụ 1,400 ọgụ ya. Jesus Christ of Nazareth. Oge akara aka eruo na. Oge akara aka emere gịnị o ruo na. Yes. Mana ịma na mmadụ bịakwasịa mgbọ chọọ egbe edi ọ naghị akpacha ha ncha ọ bịa gbaa edidi amengha o cherekwara afọ mgbọ so aga m ebupụtachara unu every top secret about Matthias Ezeaku. Ihe abụ the foundation of Matthias Ezeaku. He started well. Get it, I'm going to video I get na watch. Now here, this old man, bu agadi nwoke a bụ onye akpụrụ blog 2018. Mgbe ọ na-akpụ the blog, Matthias bịa, mgbe aka ọ na-efe Chukwu mbụ Matthias. Ọ na-arụ Chineke ọrụ. O wee nwee obi ọmịiko wee publish that man through account nwunye a na-akpọ Anachik Ejiofọ. Matthias enwe Facebook. Account nwunye ka o ji publish that man. Now, ndị ihe ọma na-asụ ụsọ nọ in diaspora wee fụ video aha wee tụba ego unu nchama 2018 wee na-agbaga bụ anyị gbabụ FBI na Interpol na CID Criminal Investigation Department. Anyị akpatagoro okwu a ihe anyị ji wee sị ka anyị were ọgwụ wee bọọ nya bụ ihe elere bụ na mmadụ na-azagide afọ asị na abụrụkwa ọgwụrụ o mere ma ọ bụrụ o mefeela. Ihe anyị na-ekwu abụrụ ife ọzọ bụ na omenala ga-adịrịrị ruo echi and ụka ya adị and aga m asịkwa na ụka adị na mmaga asịkwa na omenala adị. Live and let others live. Mana when you deviate from nke ị nọ bịazie chọbazie onye ọzọ ihe pulu dan ka ị were rise ya awee ngwa gana ma ekweghị m maka gịnị ka anyị jebe ego dị. Now this man awee bido ịtụrụ ego in diaspora tụbere ego because Matthias na-ekele m na ọ bụrụ ide na ọ bụ ide ọ bụrụ nke Matthias enweghị shishi ọ bụrụ o nwere shishi ọ gara eji ego wee rụọrọ that man ụlọ
mana mgbe ba tie mkpọta ọsọ ya maka ndị mmadụ wee gba ọsọ ya maka bịakwute Matthias then a wee tụba ego the group ndị na-atụ ego ndị n'obodo oyibo wee kpọba na phone wee sị ya na ọ ga-aka mma na ekrietiri WhatsApp group na-ege ntị maka mmecha nna agba afa ị na-eje megide na-verify ka ekrieti WhatsApp group ka a na-emezi this charity mgbe aha ọzabeghị Igbo love themselves obutobe zaba Igbo love themselves that time ana emedia na-atụ dị ego now atụgidere ego ma ndị 5 ma 10 ma 20 ma 50 a na-atụ ego wee rụọrọ that man ụlọ then they came together as a body na group n'ime group ahụ ha nọ achọwazie ka register platform register ka ebidozie charity nya ka ọ tọọ ụtọ Matthias being an illiterate enwe ha afọ ọma ọya ya echepụtawu n'isi the group n'obodo oyibo ife ha na-agụ ha agụ ebe ka a na-atụnye ego ebe a ga na-atụnye ego na-eme charity gere ntị I will post the WhatsApp group Igbo love themselves. I will post it. Don't worry, everything near on the screen now. Whenever I need it, just cool down. Whether you afford to didn't get message here. Kono fo ebe Matthias is we do. Cast is out with Ndoka. Cast is out with the name of Jesus or fellow or not according to Omenala. When Pandora and Megan that catch him out. Oh yeah, be women. People should understand my anger. Now my anger, but how can you cash out within the name of Jesus? Turn around to catch out again with the Omenala. Here sacrilege. But kind of now okay, the video is on. Campus Yarage Afa they found this Igbo love themselves. How goes over the Afa waiting a search ebe Matthias eji kobo a search ebe the Afa search that they will take many them a search they now come together and may accept the system Igbo love themselves. Now nga goroge ndebo the founder of that Igbo love themselves and the person that registered that name Matthias ego Matthias 1 naira Matthias aba Igbo love themselves. Nwanyi register afa aha Igbo love themselves. Oh nwanyi register the afa. A register Matthias hijack here because oh no he go on the criminal act. Don't worry, now some names, okay, these are the names of people, but the founder of that Igbo love themselves. Nobody Igbo BK and if I have to go and they have me go and they go on the hatoro and they Matthias is making could share their money. Number one, I'm gonna have to follow Matthias or because 70% of them for Matthias is doing where one Matthias will support Bazie Okurora. Han telling the Biduzo support Bazie because Hana but they go down to Bahagana and sow their seed. Bahagana appetite. Matthias Bido had a dubious act. Hapuno. After Matthias create matching the group, make share pam. But that's Jackie block or make sure to see your Johnny Gente. Number 1 person, Bob Brother Harrison from London. Verify, yeah, also not the group and the founder. Oya got America, US, also not the group. Oya got Chiamaka Obuju, also not the group. Yeah, when they top people. Whether they were there, they just sponsor people of themselves, but that's nearly. Number, Oya got 1, 2, 3, 4. Okay, number 4, but Chiamaka Obuju. Number 5, but Efani Okolie Meto, Elias Big Fish. Number 6, Daniel Brenda. Number 7, Mommy Stella. All this woman, but they were 150,000 naira. Each will register Igbo love themselves. Matthias wear what Junior Banaka, Nyonya also due to only evil agenda. Matthias, kiss Yellow Maka. Eventually, you have a brother Chibua. If you like about Chibu, no Nyoka. Now, after all, no ma, or maybe Garagara. Among us, and look at the Omenala. The new home is a jaw. Makawagaso. This mommy, number 7, boo. Mommy is still on Italy. One with the 150,000. Age register. Number 8, boo. Sammy Sang. Number 9, boo.
Obi na Paris bụ onye butere big generator wee bute n'afa organization Matthias ekuchie the generator na-eyuzu na be ruo taa. Obodo afọ na Matthias ebefere because when brother Chibo told you gwa gị sị gị na ọ bụrụ na agaghị dị ọcha gị post to statement of account iji were on Igbo love themselves na ọ dị ha na clean and pure ọgba Bible ọkụ since that time ewufee word defense wufee gba ọsọ because ịma na ime you went ahead and castigating who does not castigate you. That call you in Facebook. Don't worry. After Obi na Paris, there are another person who Ngozi Ibe, Fosum Ago, Mommy Joy from Belgium. Why ask why? Cynthia Niekwe, Don Kelvin, Chidi Bertram, Emma Swiss, Mwike Ejima Jesus, Austin Sabara, Ngo Francisca from Holland, Christian Obai, and Strong Inyoma. If I wouldn't hibere that odo, whoop they go, star sponsor na warrior, Matthias may claim all the on was not an aware. Matthias and I who go 100,000 naira every month, which you said that no one everything. You cut out. Ma Kawagas Matthias. Now when you go 50,000. Or losing bag register club, bag register foundation. Matthias, EJ register Igbo love themselves because I want Nigeria. A register EJ may have a secretary, after when you secretary. Beg one on Ishi. Family getting know how they would because how about in charge of the money. Matthias, I name a fair. Matthias, Hannah who go no one. You will around that. So of course you are not doing it free of charge. This is paid work. And my annoyance is this. Matthias, we went ahead. They claim glory indoors without mentioning any of their name, without even calling the name of the executive. Him about Igbo love themselves. Now, he will quote upon Hanago. However, war. But the war, however, Naga talking out say, Matthias, you will see as one of the Madana, you're the woman with the ego cover register foundation. I don't know episode 1. I can hear your microphone. Everybody young good can hear your microphone name hello test. Or I didn't swear. Mbata na account statement. Open didn't give a post a more print yeah. Because it's facts. But somebody print a post account to Ghana. They post to Ghana because it's my account number, it's everything, and it's all the data needed to see Diego, Igbo love themselves. He catch you out with the name of Jesus. O fair logi ebano Omenala na-egbukwa ha ili na Omenala. Matthias Ezeaku mgbe egbe igwe chọrọ ije obodo oyibo ka o jee mee sọjiri n'ọbee o so bịakwute gị ijere gbuo bụ igwe ịchọrọ igwe na ị ga-ewere percentage ị na-eme dị ka ị nwere ego. Matthias, you are living by people's percentage 30% 40%. Onye ju oje gbuo onwe. Now we believe that they na-arụ ọrụ na onye na-arụ ọrụ nwere ụgwọ mana gị wee na-eclaim n'oge na iji ego gị. Matthias, shop emepere na Mkpọ ka ndị kwụrụ ụgwọ is a question ka m na-ajụ. Emepere ọfịs na Mkpọ Matthias ka ndị wetara ego, ndị Igbo love themselves wetara ego mepee ọfịs. Laptop egoro bigi Matthias onye wetara ego ndị Igbo love themselves members n'obodo oyibo. Phone ahụ iji eme call iji criticize Christianity. Who bought that phone for you? Ndị Igbo love themselves. So kedu ihe ịzụziri 12,000 naira na contribute more than 300 members in the Bugodi. They strongholds. This name I'm that 1 to almost 20 Bugodi stronghold. Name the Kaja. Just release the first stronghold. And all their names are here. How get this video? When no fair man on this foundation. And they had the Bobble Ezeaku. They had the bunk where. With Ezeaku gallery to Bonya. 70% the pool out after came as that could share the group. Could share the group, Bugadi Osbo, Omenala Ezeaku, because even Ikuhana, Ezeaku, Omenala. Many people are what because Nandoka because of fog up, and Napuebu, Ndoka fog up. Upon all the Christianity fog, on the age of the Oka, the name of Christ, where they go. So the thing is, Jew Africa, you will say, Piam, whatever I just say, Belly is one way. You will see Omenala Ezeaku. Sikweba Hose, Kawan the Manas. All the property needing you, all the property needing you, they're going to make everything needed. Or when they keep your 1 naira, Matthias in with a shop, when they hire to get a key in a shop.
because the things are boy and boy onye were atụ ga ego na Matthias nwa n'ọjọọ ga ime itie mu ana anya humble long well when he edited mana ejim your voice note everything niile ma ndị na ya yiyo metris ayo ma mi praise nke nwanya wetara ego ejuwe register foundation ndị niile yọrọ ayo ma ndị niile pịawara ndị niile threaten na gịnị ejim all the voice note ịkpasukwuo m iwe ịgakwuo n'ihu kpasuo m iwe ịbụ ọkarakara and enyere gị 7 days Matthias ka ịba debunk all this thing ọ bụrụ ya na-ekwu na the bad na na-ekwugide gị bịa debunk wee if you fail to do such tụọ voice note gị na Facebook ka mma humble gị I will humble you ị na-emefe awụmụ ya humble gị ndị na-egide na-emekwa ihe ha jere ezo nwa onye nwere akaụntụ nwa onye nwere ebe akaụntụ eji m ga-humble gị Matthias bịa debunk all this thing 7 days ka nyere gị ka ịbịa debunk all this thing m na-ekwu na ya na-ekwu na na-ebo gị ebubo na asị where do I get my source this and that debunk wee ho ha n'ihe na mkpụrụ basị ọtụ nche gị 7 days epụta ntụọ voice note gị etu isi anapụ ndị mmadụ ego 12,000 naira atụrụ ọma na ntọrọ na something people tụrụ ego onye ka ọ pụta almost 30 million Matthias mgbe a na-eme audit a na-eme akaụntụ ajụọ gị sị gị kedu ego ahụ esi na ije wee rụrụ agadi nwoke ahụ ụlọ dis nke vidio akịta mere na ije wee rụrụ ya ụlọ ahụ na-agwa gị gbana etụrụ ego eji rụrụ ụlọ how come Matthias ebe a gị na wee agụ okpu because of getting inweta gị ihe na-achọ all these things not ebe but evidence I don't go see you here Facebook and I want to hide the source again with the source you voice note in everything neighbor in we didn't know that Matthias registered the charity in his name and his wife's name only. Mommy Stella paid 150,000 registration and Obina Paris bought a charity generator. We bought a laptop and phones plus paying for the office in Mbo. And Matthias hijacked everything. Yeah, remember ndị pịawara azụ ka ọ na-ewute n'obi ha nwasobe eziokwu ọra ọra kesi ya pụtara ka ha ji sị m ka agwa m nke bụ eziokwu mma agwa gị the source mana mma pịawa gị azụ ọ sị Matthias collected 100,000 naira monthly salary and his wife 50,000 naira monthly salary from the charity account till date. Onye ohi ibu ebere ma ọjọọ imefena. The registration fee all the WhatsApp founding members paid. Matthias used the money and claimed that he used it to build Papa's house. Hey! Get what into? The registration fees all the WhatsApp founding members paid. Matthias, he used the money and claimed that he used it to build Papa's house. 2018. Matthias scam wara Ndi Igbo. Uchafa Jesus ahụ na akpọku esi na ha bụ ekwensu esi na ede pụọ no ọ dịka sị na ha mara gị ife na ha mewetezi ego again elariela amụrụ lari ozugbo je betio ụka omenala mmepe kwa nke omenala ka bụ ihe na-eme ụka omenala gị eke orie afọ nkwọ ahịa na nọbasị na anọ gị na ndị ụka na-azụ azụ ndị ụka nwe Sunday ndị Celestial Church nwe Saturday ndị Muslim nwe Friday. Choose your own date na ahịa eke na orie na afọ na nkwọ. You say no. No, you don't understand them ego. What are the GO? Oh, you're not going to get the Dominion. Oko. Before I round up. So this is all I have to say now because Ada Bagade was some born in the age now. And then what is that? Igbo Bahana Kata boom, at all verse note or in nature. What about the way? Like all these bingos, all these blind followers that just joined you yesterday. When if a hammer, Haneso mumu, Haman eberi matara ọjị. Na eberi mazurazo. Uchie onye azurazo. Na-enweghị certificate. Nonsense. Bondo man enye gem ntị eji m n'aka na afụcha na video eji m n'aka na nenekwa n'aya. Eso m n'aka n'isi ka aghọta ya na ụdị nghọta nke m biko uche onye adịghị ya njọ biko ka nwoke ma nwaanyị Igbo anyị niile bụ ofu. Ndọrọ ọchịchị anụ abịa maka na onye na-asị na ekwu atụ n'inu wee sị na ofu onye siela ọha ya elicha mana ọha gbakọzi aka ọnụ siela ofu onye na ofu onye ama lichakwana ya kịta ọha gbakọ n'aka ọnụ siela Matthias ta maka na ko esi elicha ya bụ maka ofu onye anyị ha gbanwe ọha mgba bụ ndị ọma nje ege ntị asị na ebe nwatakịrị na ebe akwa alụ aka ọ bụ na nne na nne ya anọrọ ya biko Matthias Ezeaku
mmadụ one ma ọ na-apụtago kpọọ gị afa n'izuru ochi mekene audit and account review asị gị mee ka anyị maa na elili eli ka ọ na-ejikwa ụgwọ ejilikwa ụgwọ balance ilikwa na-eli ịgbọọ ya ọtago ka ọ dị na mgbe ọzọ